visa kalaka, iye visa kalaka, iye visa kalaka, oimo. Iye visa kalaka, iye visa kalaka, iye visa kalaka, oimo. Dexy exchange. Akalaka chuku nyelunwa, nobody ako nyelunna. Akala chuku nyelunna, nobody ako nyelunwa. Nobody putane nuwa osoda kalake ya. Inage visha kalake vishe no way. Evolonwa mo chuku dera fefo. Ohabasirim Nyabu Dexy exchange Abatalo numuze Nyabu Iva Digo Iva Digo numuze Wanu manu bunabia solazo manu bunabia sorazo Dexy exchange ka chuku kasili wetinyi ye no rumba Morumba, orumba de na Anambra Abatalo ni morumba Amonya numunze Mibe chuku delu na kalake ya Onne kuto kalanya Obido na nwata akili Webidi empako Ona aga Osicholi ya security Intoraje Ma convoy Manu wada maro Nanya vive dina kalaki ya Nyambu nejele Enu ejela na wanem na desi Kabune guide Dexy exchange Nyalulo bodo Igbo Meiva neme Bude kane bude Okwe mesili we bulu Dexy Oji wigi mongo Dexy onyama demma Ibonya mwaka mwaza Ibonyo mezi obodoza Dexy Ibonya kalisia dina mwa oza Dexy Ojinki yeme Okungwalu Dexy komalu Na muna landlord mude kwa nilo Dexy exchange Amam need ya we Na muna landlord muna jina body kwa nilo Onwe iwa nehu Dexy he onye nke mu Jova jujo ke busiku igwe mu Dexy Mponya na fonu kanjo Oge busiku igwe mu Dexy exchange na lekene Onye melu mmaga amumma Onye melu njo ga amunjo Bulonye kulu koga golo Mana ejele nejela nana Iwe nine si na chuku Emeka Morocco Junior egwu elofu kwa n'ikuku ego ikuku money Ivi gaji we malu nenu wasi n'akala aka onwelu ndị nnaba bụ ogbenye maba mesilu bụlụ ọgaranya nwe ndị nnaba bụ ọgaranya maba mesilu ndako akala chukwu nyelu nwa nabụrụ aka nyelu nna akala chukwu nyelu nna nabụrụ aka nyelu nwa
shakala kevishe ikuku ego. Now listen. Zulumavia, Mabura Kalakamo, Yamachi Wetimeko, Kanji Buda Kalakam, and I gave Shakala Kevisha. Ejelene Jelana, no Yachi Meleze Gambo, Isi Kwalugo Getugo. Omive. Sionye na subi ya zombi kwe n'ọka ọsọbịa biko sụkwa n'ebe n'oke maka na isu vele oke abuje gị kọtụ ikpejuo ikpe ahụ ewo ibe n'ụwa si n'aka n'aka. Gwenu bwana nwanne m na dibia da bụ Nataluchi onye masa malụ nwabuo Chinemeze akwa na Chukwu meligeze ka ndị mmadụ ji kwubu ibe solova ụfọdụ na-ekwuo n'ụgwọ ndị oji nwe ego ụmụna-ese ugboro ụlọ ulunya na-eme akala uwe ya dibia ngwọta onye na-eme ụwa si nọ na gala nọ mana ịbịa gwa n'ụgwọ na dibia na-agwọrọ Nataluchi a na-agwọgọ Nataluchi n'ọgwụ ụfọdụ eze zugbere ụlọ anyị jelubiye Ubagoji, owe tinye ọjị n'evele. Kedozie ntị ka ibi n'ụba gọlụ n'ọjị. Asị na onye ukwu ga-adị, onye nta ga-adị ya. Okolo ga-adị, agbọbịa ga-adị ya. Ọgaranya ebe na-ebele ka nwa ogbenye nwụọ maka ịbụ nwa ogbenye nke na-ebe ebele ka nwa ọgaranya daa lotekwe na nwa ọgaranya nọ n'enu na osi n'enu daba n'ala n'oge ka ọ ga-adakwasị maka na ọnwụ ugbula ala ha ji onweda ala ma ji eri ọdanya ka esi ata crackers biskiti ọna ị na-ga-evisha akala ka evishe ihe evisha akala aka ihe evisha akala aka ihe evisha akala aka ọyịbo ihe evisha akala aka ihe evisha akala aka ihe evisha akala aka ọyịbo Kolunu akiko, bring it out, soft. Mata kolunu akiko. Maka na mgbe eji wee gụsị akwụkwọ wee chọba ife nga alụ. Dena lụlụ ma ọlụ
mana o nwerelu m isi yewo na nzugwula abịa come I get am mmenya n'otu Ọnịcha na mụ mezili ma ọ garalụ m nchọba ibe m ga-eme nne n'ụwa ka m buli ike onye na-eme ọgọ na egwu m ekene edila onye ọma ọ ga-adịlị gị mma ọchịwọ adị egwu m odumaka ka anyị ji ekene onye ọma mere ọgọ na egwu m ọchị agha ndị Igbo nnọọ omelọgọ ga-adịla anya ọchị agha nnọọ ọchịagha ọchịwọ ọchịagha ọchịwọ ọchị n'ịga dị ọchịagha bịa weli na-ekwe na onye melụ mmanụ n'ụwa ngeli ihe dị mma ọchịagha ibi ji bụlụ ọchịagha bụ na ijebe obodo sochie ka azụ ihe na-eje eje na abata abata ọchịagha n'ịga dị ọchịagha n'ịga dị ọchịagha n'ịga dị thank you omelu mma geli mma oyi m ọchịagha ebele kasị ebele nna ebele ụmụ nwoke ka m ga-ebele ọchịagha ọmbe mbelu gị ebele ebele nna ebele ụmụ okolobịa ọmbelu gị a ịchọla ebele ọ bụrụ na ịchọla ebele ọchịagha jide ụmụ gị aka ime mekwenye gị n'ibe iji anyụ mamịrị alụ atatakwana gị n'ibe iji anyụ mamịrị si mba ebudo ekwene n'ibe iji anyụ mamịrị ogwu adụtakwana ibe anyị ji anyụ mamịrị ụta awụsa agbatakwana ibe anyị ji anyụ mamịrị si obo mbụ atụtakwana ibe ji anyụ mamịrị ọyịmọchịagha oke ite na-ewu oke ite na-ewu mgbe jụba ajụjụ ọ bụ gịnị bụ oke ite elige mfesi ịmala ibe bụ oke ite nwa ajụjụ nna ajụ ụmụ obodo anyị ọ bụ gịnị bụ oke ite maka na elotelu m mgbe anyị dị na nwatakịrị anyị jebe ebe a na-eme mmemme ebe a na-agba nkwụ ebe a na-eli olili nnukwu ite ga-eji esi nri apịtị nwa na ịga adịla anyị oji penta mọgọ bịa weli ugo gị celebrity penta ugegbe ụnọ akwa gị na-achọ ụnọ mma akwa gị na-achọkwu moto mma ibe mmadụ ewu niile na-agba penti celebrity penta onye ọma na ọ ga-adịrị gị mma ibe mekwere gị ma ncha ijedebe ikwu dị ibe dị mma ịnaba na-abịa ikwu dị ibe dị mma ọnwụ egbuchire gị n'ụtụtụ ma egbuchire gị n'abalị onye ọcha celebrity penta n'ala ekene jọ anaghị evisha akalaka ihe evisha akalaka ihe evisha akalaka ihe evisha akalaka ọyịmọ esi m Enugu steeti na-anata Anambra esi
esi m Enugu steeti na-anata Anambra obodo nne mụrụ m ka m na-agala onwe m ndị road safety wee kwụsị m n'ezi wee sị m gbaliva bureki obediently mgbalụva bureki. Onye road safety wee jụọ m ajụjụ si m chịta pepa moto m nchilu pepa moto m niile wee tinye road safety one na-enye iru n'azụ chilu pepa chi ya echi mi azụ ọsị m weta laịsensị m nye laịsensị one na-esi iru n'azụ nye echi mie. Onye road safety jụzie m ajụjụ gbalụ nwa Morocco gali ma amarọzi ibe m ga-eme. Onye road safety wee sị m kedu fire extinguisher mgbe n'anya n'enu n'anya na nne n'akụkụ niile ma mejiri fire extinguisher ma nwa ka ji wee yọba road safety biko abeg omelu m ebele onye road safety jụrụ ajụ a na-eme ka na-eme onye road safety bata na moto mụ arrogantly mepe pigeon hole ego dị n'ime pigeon hole mụ wee dapụta n'ala 50,000 nji anata Anambra road safety wee niile go m wee yọba road safety biko ọka abeg ka anyị kenye ọkala ịbụwa ọ bụrụ na anyị kenye ọkala ịbụwa road safety jide owu ka nwa Morocco jideke n'owu na nna anata Anambra maka na onye na-aga n'ụzọ ga-abụkwa ndị polisi o mbụ ndị polisi na m ga-eroja ndị polisi o mbụ ndị amị n'ezi na m ga-achọlụ ndị amị ibe onye na-aga n'ụzọ na m ga-egokwe n'ubu redio maka ịma na ị na-anya na fuel agalaga ọnụ na mgbanwe obele n'ụzọ na fuel ga-agụ mgbanyekwa ọzọ yọsịa road safety onye road safety jụrụ ajụ wele ego m wee jeweli mbulu moto m kwala alele nataba na Anambra ozigbo nje nna bụ welcome to Anambra fonu ringiva pụrụm n'akụkụ oche m wee n'anya n'akụkụ oche ọ bụlụ iPhone 12 ma mụ mana m enwero iPhone 12 mgbe n'itinye wee nene nya ọbụma fonu ringi gwagwa pụrụm wee tinye ihe na ntị ibe ji tinye ihe na ntị ka mmalụ onye nwee biko ọ bụ onye na-ekwu ọsị mụ n'ọkwa na onye road safety mgbanyụ fonu debe n'oche bulu moto batava Anambra ọgbanya nke ịbụwa tinyekwa fonu na ntị isi dị n'ọbụ onye na-ekwu ibe a osi m ewekwana iwe n'ọkwa broda road safety mgbanyụ fonu debe n'oche wee mụla m wee nataba onye road safety igba ọnya nke ịtọ mba road safety mba ndị anyị niile nye m nsogbu ọsịkwa unu si mmadụ anọzina na steering wee tinye fonu na ntị dị na-enye m nsogbu ajụjụ ọ jụziri m biko kedu ebe ị nọ na ya nyeghachi m ego m onye ghachi m ego m ka nye ya fonu ya
Up till now, road safety can have on a phone. What can you now to do? On your phone, yeah. Okay, on your, is it money your phone, yeah? Can't you go to Ghana? Ajuju naju, unasi money your phone, yeah. Okay, can you decide that? Decide that on this woman, Anna Maju, on your phone, yeah. iPhone 12, iPhone 12, even go near 50,000. Even go on your safety, Nana Ganesi, and the airport. Abulon and Luan Airport, Mbanye aeroplane no te umwejeve, Nobodo Lagos, Lukwe na Lagos, Mbanye kwe aeroplane no Zokwa, aeroplane no Bulumu, Anyijeve no Bodo China, Ilusie na China, Bobby Lord on our phone, even Gaju Yabukedeba ne change phone to 217. iPhone 12 217. Iye visa kalaka, iye visa kalaka, iye visa kalaka. Iye visa kalaka, iye visa kalaka, iye visa kalaka.